Let's do something romantic in Igbo language. That Romanus. Ngwan. How do you say I miss you in Igbo? I miss you. Ọ na-enye nsogbu ebe o biri ibu. Mana otu ihe anyị ga-aghọta bụ na I miss you enweghị otu okwu eji ekwu ya. Ihe ọ bụba ahịrịokwu, ọ bụghị okwu, ọ bụghị mkpụrụ okwu. Ihe ị nwere ike kwupụta ya otu a ma ọ bụ kwupụta ya otu nke ọzọ. Ọtụtụ ndị ekwela sị ọ bụ anya gị na-eme m. Mba, ọ bụghị na e nwere otu ụzọ ị ga-esi ekwu ya. Ndị si na steeti Anambra na-ekwukebe anya gị na-eme m. Mana ị chọrọ ikwu ya n'Igbo izugbe, ị nwere ike sị agụrụ gị agụọla m. N'olu ndị gị dị iche iche, ị nweziri ike kwe ihe adịghị mma. Anya gị anyakwa anya na ibe ya ịkọla m ụkọ n'anya. O teela aka m ji anya na-achọ gị n'otu ọzọ isi ekwupụta na gịnị na agụrụ mmadụ agụọla gị na uche mmadụ echekwala n'oge ọ bụghị naanị anya gị na-eme m. It is not a word, it is a sentence.